So o nwere mgbe nọ one day like this, this my nigga akpọ m, chai. So ozugbo m nụ voice message, chai, that the onye m megara this video na ọgwụgwọ nọ today ka bidoro content ọ gosi m onye ọ Celebi Comedy, Celebi. So guy, mgbe anyị bidoro ndị asụcha na mgbe anyị bidoro from scratch, atara m ka nọkwa na scratch na mgbe bidoro kwa small small. So enweghị m otu nke mere the guy ka ọ gwa my person, ka ọ my guy, ka ọ my friend, ọ my kata, ka ọ onye m ka ọ. So biko nụ, mgbe ọbụla ga bido ọwa na TikTok, ọwa na YouTube, ọwa na Instagram, ọwa na YouTube, ọwa na X, biko nụ, unu follow Celebi Comedy. Nke tagakwa profile ya na this video, na the caption or description. Mgbe ọbụla hụrụ ya, unu follow ya. The guy na-agbalị owo obere. So Celebi Comedy, isi ike na-agbalị owu ka bụ ekwu ekwu, isi ike na-agbalị.